Igbo mụrụ nze m ọzọ. Ọ bụ eziokwu na igwe niile gaje n'ụzụ, maka na ọ bụrụ na ọnwa egbughị ji eji chụọ aja, ọ ghaghị ikwu unu. Ọ bụ obi mwute na olu anya mmiri ka anyị ji bịa izite ozi anya mmiri. Ọnwụ akpọrọla Nneoma, nne Timoni, mana ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Onye ọma gafee ngele ọ dịka ọ wụrụ arụ. Ọ nụrụ be nwanne agbala ọsọ maka na udo na obi bụ nwanne. Timoni ji ohere a wee na-akpọku ọha na eze, ụmụnne anyị niile na ndị enyi anyị bụ ndị nọ na mba Mexico ka anyị bịa sonyere ya n'ịkwanyere mama ugwu ikpeazụ. Ya bụ n'emume anyị ji asị mama gaa nke ọma, maka na nke bụ eziokwu bụ na ọ bụ mmekọrịta ụtọ nwanne. Mgbe mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya, maka na onye si na nwanne ya anọghị be mmụọ, ikwu ya nọkwa ya. Ka anyị chetakwara onwe anyị na ọ bụ ahịa ka anyị dị. Onye zụcha ọla. Ka ọnwa nke 7 ga-adị na mkpụrụ ụbọchị 2. Ọ ga-abụ ụbọchị anyị ga-agbakọ iji mụọrọ Nneoma anyị abalị were sị ya laa nke ọma. Ọ ga-ebido ma ọ bụrụ na ọ kụọ elekere 8 nke abalị. Kedu ebe ọ ga-adị mee? Ọ ga-abụ na Skybox na Polanco, Mexico, bụ ebe Timoni na-akpọrọ anyị okwu a ka anyị bịa soro ya wee sị mama ya Nneoma jee nke ọma. Ka anyị pụta n'igwe wee sonyere Timoni wee kwanyere ezinne Nneoma ugwu, bụ onye nke lara mmụọ. Maka na nke bụ eziokwu na ọ bụ mmadụ na-akasi ibe ya obi mgbe ihe iru uju mere ya. Anyị jizikwa ohere a asị ka mkpụrụ obi Nneoma na mkpụrụ obi ndị niile jebere ije alọta zuru ike na nchekwa. Onye binyere aka n'ọkwa a bụ Timoni, bụ onye isi Skybox Polanco na mba Mexico. Igbo bụ Igbo, atụchaba ihe yi n'aja, onye ya ji ga-agbara ọtọ. Ekele.